How monyoji? Of course, not a home had jump in your wishing. Abmonyoji, none a whole city UK. Of course, daughter from a drum na my boy. Abmonyoji. Of course, not a home had jump a dear phone. Ngo has him or was. Abmonyoji nọ na UK. Of course, daughter from her drum. Kedu nne isi ana na-eli ofe egusi. Abmonyoji. Of course, ndocha from ngwa ha my age has no was. Where is the old age? Ke old age? Ke kwane? Oh no. Abmonyoji. Of course, anọ m na Hull City. Ndị ọcha fom ha jụọ m kedu asụsụ m na-asụ. Abmonyoji. Of course, I'm na UK. Mana bill na-emerụ anyị ahụ mana we'll die here. Abmonyoji. Of course, anọ m na UK. Ndị ọcha fom ha jụọ m isi a ọ mụ kele ya. Of course, I will go your G. In the chat home handsome, got what I want his here. You would, because no guinea of more your G. Abmonyoji nọ na UK. Ịnụkwa ndị ọcha fom ha sị m, is there any other God? Enwechi? Of course, enwechi. Abmonyoji G. Of course, ndị ọcha na-ekweta na enwe chi. Ha butere anyị chọọchị mana ha na-ekpekwa chọọchị. Abmonyoji. Of course, anọ m na UK. Ndị ọcha jụọ m onye bụ onye a nsị ha Ebuka Obi. Abmonyoji. Of course, oyi na-atụ too much mana ana m aga anywhere. Of course, abụ m onye ojii. Ị na-eme anya ị ga-afụ m. Ị ga-ama na m bụ onye ojii. Ndị ọcha fụ m ha na-asị m nna m onye ọcha. Abmonyoji. Of course, ndị ọcha na-ekwete na m mụrụ ụmụ 7. Abụ m ha na-ajụ m ofu nwoke mụrụ ha. Of course, abụ m onye ojii. Anọ m na UK. M na-agakwa afịa o. Abmonyoji. Of course, ndị ọcha na-achị dịka anyị mana ha agaghị adị nwoke anyị. Abmonyoji. Of course, anọ m na UK na Hull City. Ndị ọcha fụ m ha sị m onye a na-atụ na be anyị. Abmonyoji. Of course, ndị ọcha fụ m ha na-asị m kedu ihe unu na-eme ebe a? Oyi a na-atụ n'Afrịka, unu anọrọ hie oyi na-atụ unu. Ihe siri ike n'obodo anyị. Abmonyoji. Anọ m na Hull City UK. Of course, ndị ọcha fụ m ha jụọ m sị m aga m akwụkwọ. Abmonyoji. Of course, ndị ọcha che na anyị agụrụ akwụkwọ. Ha che na anyị mara ihe ọbụla mana anyị gụrụ akwụkwọ. Abụ m onye ojii. Ị na-eme anya ị ga-ama na m bụ onye ojii. Of course, ndị ọcha fụ m ha na-ajụ m na nne m abụ onye ọcha. Abmonyoji. Of course, na like m obodo anyị mana ọ fịakwa ahụ ịra m. Ka ihe anyị ga-eme. See you guys. Bye. We love you. UK, Hull City. Ebe ọ na-eme. Ndị be anyị ndewo nụ ka ọ ga-adịrị onye ọbụla na mma. Yes. Yes. Yes, so. Now who dey here?
We love you. We love you all. We love We you. love you all. We love you. We love you. We love you. Abụ m onye ojii, abụ m onye Igbo na-asụ Igbo. Otu a, anyị bụ ndị ojii, anyị bụ ndị Igbo, anyị na-asụ Igbo n'obodo ndị ọcha, anyị na-asụ Igbo, Igbo ka m na-asụ, abụkwa m onye Igbo. Bye bye. Ndị ọcha ga-anụ nke anyị na-ekwu. Ha ga na-ajụ m, gịnị ka ị na-ekwu n'ihe onyonyo gị? Gịnị ka unu si mere elu?